Bishop, good afternoon. Hamburger Bianga. Eh? Hamburger Bianga. Yes. Akwe mani ha wala mrenga ga bani hu akwụkwọ dum mba niile ga na-ekiri. Yeah, man. Ede afọ ole? 23 years. Ede 23. Ị ụlọ akwụkwọ mahadum. Mba. Ị chọghị ga ka enwe gara aga fụta. Oh, next year, Daddy Bega. Okay, next year give it to Gama school. Yeah. Okay. Let him join interview to way naga. Remove that thing from your head. They very interesting ka onye sister Mary Amaka. Because why? Oh, I send them you. But my sister Mary Amaka nga. Oh, next year get Gama school. Nebranga be for she go you get me a crusade in the Dominion service. Mba. Branga be creme chafo. Agora say megam deliverance idinga. Sorry. Ebelano crusade grand ebe ana ekpe to eligwe very creme chafo. Elehe school na agụ ahụ gị ya wuru di gụ agị ihe abụọ gụ agị di na school. I'm trying di n'oge ka mmụọ nwa n'oge so mụ na nwa m ga-eto. E chọrọ ịlụ di n'oge mụọ nwa n'oge. Onwebe nke mụrụla n'ụlọ unu. Mba. Nne gị na nna gị ha dị ndụ? Daddy ma nwụrụ. Nna gị nwụọla. Ndụ na ịtụ eji gị akwụrụ gị school fees. Mba. Ụmụnne m ga-akwụrụ m. Kwụsị okwu ike. Ụmụnne m ga-akwụrụ m o. Ụmụnne gị ga-akwụrụ gị. Akwa post ihe echi na ụmụnne gị ga-asị gị ga-agwa m ka m delete ihe na ị na-aga school. Agakwa m delete ihe. M gaba n'iru. Gawa n'iru. Tewe phone na bill ọtọ gị lara m azụ. Enyo chebana gị Chineke agbaghị ọkụ nwa bingo. Come on, go front. I'm flag it on. Chile, onye egbe na-efu amụ. Lele onye ọwụ bi ga school. Ebe ba bi ton ihu ariwa Otele. Stand straight, stand the front nwa bingo. Onye reli. Chitu aka ga hụ na ala wepụ aka n'obi gị. Pusu. Snake in the monkey shadow. Lele onye ọwụ bi ga school. Ebe ala tattoo, were tattoo. Te furu tattoo bịa na labs Otele. Lazo. Lele ndị school na ọwụ gbaga ịchafụ n'isi. Onye student. Ụmụnne gị ga-akwụrụ gị. Ike nwe osu. Egbara bịa. Asị gị go back. Lai Mohammed, go back. Lele onye ọmụ ncheso ga-egali school. Lele. He was shiny. Were tatu wola jucha na ahụ gị. Lele. Ịbịara ịgwa m sị ụmụnne gị ga-akwụrụ gị. Wetu aka gị. Ọnụrụla ka nwunye Judas Iscariot. Wetu aka gị. Pranga agwabe gị tọ na ifele azụ gị. Fele wichi agị. Ifele panel Ishimelo Wahul. Aya tonwa. Lele. Gara here gara ro shine. De akwi ya wro half dress. Ade bra ya. Azere. Pranga bi frame Otele. Bunege ga kwuru ụgwọ school. Ha ga-akwụrụ ụgwọ school. Lele onye a na-akwụrụ ụgwọ school from etiti Otele gị lekpe tattoo. Aya artist. Lewe anya na wall artist Chileke agbaghị ọkụ artist. Asị nga artist nwa bingo. Lele onye a na-akwụrụ ụgwọ school. Tattoo I got that from Apata kwa gbago melu. Ana akwụrụ ụgwọ school. Artist Chileke agbaghị ọkụ. Ana akwụrụ ụgwọ school. Ụmụnne ke ma nri eshi. Branga bịa yiri shine bịara m nga. Bịa were phone. Hey. Elehi sere n'ụkwụ gị ahụ. Elehi ji were tattoo say from Apata ụkwụ gị bama ebe Otele gị. Elehi ji say ye.
mommy m ka m dere ebe a. Mmagi ka isere. Mba afa mommy m, I love mommy well. Kuwo kushokwu egbe na-efu amụ mewele wayo wayo. Ịhụ amụ ma amụ papa na gị gọlie ya elu were agbama bọọlụ. Odi mmadụ gị na-ege nga amụ na gị ghọrọ ma mkpụrụ amụ ka ọtụfụ ya. Mba bishop. Ọ mmagi ka isere na laps ha. Enya gote wela isi gị aha azụ. Isere se ma na ara. Mmagi ka ikise kwuru from ebe agbatuwe. Mmagi ka isere from ebe agbatu ma akwa ya. Onye ka isere na from ara gị gbagoma na bra aka bra gị. Ị ga-ekwu kwụsị okwu ike na mma amụghị aka dị nsọ mma agbaghị aka n'anya hia. Kwụsị okwu ike hia. Afa m ka m dere ebe ahụ. I were afa gị bịa demeta ya nga de ya were mere bra. Ụmụ nwaanyị ibe gị gaga ahịa ego gị bere ekpuchighị ara ha. Ya wụrụ tatu ihe iji mere bra ihe iji yiri shining half necklace bịa nga. Emege ka ezigbo mmadụ. Bishop ahụ m ezigbo mmadụ ahụ. Damn you. Na ma stretch mark ka iji tattoo ke cover. Mba o. Hey. Mba. Mehezegi. Nsigi mehezegi. Good afternoon, sir. Yamboge bianca. Yes, sir. Okay, but ihe ọbụla mere nga ga-aba n'ihu akwụkwọ dum. M ga-adịru mee gị interview. Yes, sir. Ịma itoru gị gbatuo, ọ wee chi gị bịa sị mbupụ vidio ahụ. N'ihi kwa bịa nga bi grow ya account. Gakwa na comment section na ọ bụrụ na ị bịara grow page gị, ga na comment section. M ga-adịru mee gị interview. Ọ wee na-aza ke mmadụ dị. Ọ ga-adịru ka mee gị interview Chineke agbaghị ọkụ. Gaa n'iru. Ị ga-eme lele. Mba o. Then eleghị iji were logo ha tinye nga. Eleghị iji were the symbol of authority tinye n'aha gị. Ama m nke wụ symbol of authority. Ịma ihe ọwụ. This rainbow itiri nga. Eleghị ọwụ fọ. Ama m na o nwere ihe ọ na-represent ebeliwe. Ihe ọbụla ị hụrụ gị enweghị ya n'aha gị. Ịma na enwere ihe ọ na-represent. Ama m. Tewe kamera n'ala. Gebili ọtọ gị lara mazụ. Okay. Nsi gị dewe kamera n'ala ma na-ahụ ụkwụ gị. Okay. Ị dị afọ ole? 25. Laa azụ. Tano. Eka wogun. Wala ko de reverse bia. What your deeper life? Mba. Huh? Mba. You want your deeper life? Go front. Ya were phone gị. Aha gị. Ezinne. Ezinne onye. Ezinne Kalụ. Ezinne Kalụ nga n'irube gị taa akwa mana ihe ọbụla mere nga ga-aba n'ihu akwụkwọ. Gaa n'iru. Iwe onye ebe. Ahụ m onye Abia steeti onye Item. Ebe n'item. Ọka ya Item. Ebe na ọka ya Item. Ụmụ Okorocha. Ebe na ụmụ Okorocha. Ufu Ọjị. Ebe na Ufu Ọjị. Kọmpand Ejiama Igbo. Iji ụmụ ole? Owe nke m ji. Achọm that ọchị. This is what will get me angry now. M sị achọm that ọchị. Achọm that ọchị.
Ibrangi when hotel, when ho labs, when hara, Mbakwa nkete, gave rich in the deeper life, Biana Remonga, Matuma Pagatu to give Yatakoshibere Mesa. Ele basakwara n'isi m n'interview. Una na like onye dị responsible. Ele ke him regi responsible nga. Ele him regi responsible n'iyi Ghana yi. Isoro nga arụ onye Ele him regi responsible Chineke. Isoro nga arụ onye ike. Ele him regi jitiri responsible. Agwara gị so Ota ka m ga-adị di m like ya ma ga-arụ ike rụọ ara tọshi isi. Aka onye awụ isi m na-eke ọ maka aka ọtụrụ m isi. Damn you. Bishop. Branga bia gwaga send the responsible. You branga say the responsible. Anya otu anya ya tratum. Branga bia gwaga say the responsible. I'm responsible, Bishop. I'm a monk. I'm responsible. I send get them you chile kabago ko. Ish, if you be tako shubese na mebu togi here. Eweliwe. Gani eweliwe. I won't like in the responsible. You branga say the responsible. And we're gonna bed na ya de wabaka na amo. Braga be gwam say the responsible. You think we am on you na get it carry the responsible. Oh the mother can atoma guess akwoshe no lako junction. Braga be gwam say the responsible. Bishop now, what do you too? Eleka bishop now. What do you too much? Damn you. What I'm the one, am I responsible? Damn you chile kabago ko. Am I responsible? Tell the way they responsible. Wow. Baga ka Otele na emepe taki holder ni nem no nga ho. Asenge dem you do wa bingo. Bishop, boy to moody kalawa. Ọrụ gị wee nye m dị, boy to moody. Kwe ba anya de no ye wuro to anya hime wan kono ka ho manachi. Egbe na efu ama ibira igwa say the responsible. Oh the man ke ke issue Amburu ama hapụrụ. Asenge dem you this kialo. Hapụrụ m ya. Awụmọmbọ, hapụrụ m ya. Boy moody kalawa, iwe ga the lock already, but boy moody kalawa. It's ending MPOS. I told that out from you. And if you laugh for here again, Mark August start to here. It's your thing, Ghana, my bag jackinga. It's your thing, my bag jackinga. Ezinne Kalu. Negi na nna ha dị ndụ. Ha dị ndụ. Ị dị afọ ole? 25. Ị gara ụlọ akwụkwọ mahadum? M nọ n'ụlọ akwụkwọ mahadum ugbu a. Ị nọ n'ụlọ akwụkwọ mahadum bịa nga asị m nye gị mee gị interview dị. Anọ m. What year ka ị nọ? 100 level. Ị nọ 100? Eka banyere abanye. Gị be gị fụtara ị banyere abanye sị mme gị. Mgbe onye ji tetewo ụtụtụ ya, nka banyere abanye. Eka banyere abanye. Why don't you face education gị bịa nga bịa chọ di na ị na-alụ? Before nga gacha school, m gbala 29 years. Ọ dịrị no single ruo 29 years. Ị ma gị sịrị ga-agacha school gba 29 years before gị bama school. Ọ bụ mgbe ego ji pụta ka m ji gaa school. Bishop ịmambụ m mbụ o nwee ihe m mere gị. Ele ebira nga bịa echom sị nwere ihe mere m Chineke agba gị ọkụ. O nwere ihe m mere gị nyenu m dị ka nlawa iwe ga-adịla ọkụ. Ọ na-elekekwanụ m ga-ekwuo. Tele Rossana. Ese? Ọrụkwa na-elekere m omeni ji na-atakọlụ m gị kwuo onu. Anya abụọ arụ ka ọ ga-alụwanụ m. Lekpa ọ dị. Ọba mamịrị. Na like gị na gịnị mere. O dị mmadụ ga-enyo mamịrị na bedi na ga-echewe ụkwụ. Ebira nga bịa gwa m ya na m likere gị. M na like shekeleke dị ka gị na-enweghị laps. Ebira nga bịa gwa m sị ya na m likere gị. Ele ka ọsọ ịgụwa na school? Public administration. Gịnị wụ public admin? Public administration. Gịnị wụ public administration? Ọ course m na-emenu. Chineke gị gbaga ọkụ. Define ya course ahụ imega. Is a course that involved the society, how things are being done in the society, how things are being done in our country accordingly.
or public administration. Wow. We failure. Mana di mana akwụkwọ mana sukunu nwe ihe ma ishiti borebo pranga bịa gwa m sị ya na mbịa melere gị na etufugo ego azụ na school na adịghị egotaga branga bịa kọrọ ọchịchị asị gị demyu nwa bingo demyu Chineke agbaghị ọkụ branga bịa kọ ma m gaka di school ama m definition of ihe Get out of this place. Onye lele. Bishop, good afternoon. Lie auntie gwegwe, I chom that touch from you. When I him na mama nkole, I chom that touch from you. When paka hu na ntiki kide we hu straight. Maybe I got dream focus, dream serious. I chom that touch from you. I'm on your way, more young way. Be my hip with Bianca. Don't come here giving him that laughter. You am boge Bianca. Okay, man, you will ever back up and you have what too. Oh, ma'am. Nga di room wa interview. Oya gwegwe the phone na la ge bilere mo to ge lara mazo. Where akwa clean screen phone ga ho. Awi ho Otele ge ke bira ge ishim ga. Where phone ga te wa nga ho ge complete Chineke agbaga ọkụ. Eke yikwere no na-ege bons. Madamu lazo, madamu lazo. Madamu lanazo, madamu. Ya nwanya yiri nwanya agidi, eluboledi. Ele ihe ji kwakwa na ahụ ndị nọrọ na di lụrụla di nga abụọ. Ele wido lazo. Ele wido wazere gị phone use. Wetu aka n'ishi. Ele wido wa ele onye nwunye ya nwụrụ zere gị phone iji bịa nga ya iji emege TikTok. Ele nwoke nwunye ya nwụrụ n'ọnwụ ọnwụ BP di azere gị phone na. Oh, chief banyo. Chief bụ unu. Nwunye ya nwụrụ gịnị ya dị mana mma ya were phone aka ọ ga-enye. Ọ gara nye gị POS. Na gịnị mere? Ola karurie. Oh no. Otele Rossana. What? Corona straight, mama na mi ihe ka Otele ma week. What I could reverse bia. Chief Bunu rie here. Madam, adwa mge madam Chief Bunu karie ihe. Wepa aka na akpaga Chineke agbaga ọkụ. Gịnị aka nọ? Okay, gịnị ke ihe me na ọlụ kwanu gị? Were phone gị. Chief Bunu awori ihe nyere gị. Ele ihe mere na ọlụ be gị. Mba, ọ ka na-akwado ịnụ. Ọ ka na-akwado ịnụ. Mana emechazie ọbịa nwụọ. Ọ dị ọzọ ndụ. Wepụta aka n'okpuru phone ahụ ka nna gị.
Okay, asị m na ọ na-akwado ịnụ mana chief anwụgo. Otele Rossana, chief was Otele Rossana. Huh? Ọnwụgo. Hell, Donna. Ele mgbe ọ nwụrụ. Last year. Hell, ndo. Ọ nwụrụ n'elu gị. I'm not joking here, and don't come here to make me angry. Egwu ga-eme here. Ọ nwụrụ n'elu gị. O wee ka o si wee gaa. Nwunye ya nwụchara ya azịchaghị fonu bịa nwụọ. Ọwakwa chief ọkụ ya na-elube di tifu na-atagharị. Ọ bụrụ maka ya, o nwere ihe ichetere m. Enwe ihe m chetara gị. Ndonna. Ndo. Pọtọ n'elu gị ka ọ nọ nwụọ. Mba, ọ bụghị ndị Ọwa afta ọ tachara gị ya alaba ya nwụọ ka ọ wụọ aghọta m. ọ narugo. Were fon tii n'ọnụ ga m anụ gị. Asị m na ọ narugo after 2 days wee zizie chief anwụgo. Oke, ọ tachala gị laruo ya the next day ya akụbie nwụọ. Eh? Yes. 2x2 ọ nọghị n'ime Otele. Mba o. Enwe 2x2 ifu n'Otele agaraga. Mba o. Eh? Mba 2x2 kwa. Eh. Oh. Elekwa nke nwoke richara gị ọrụ ya laruo ya after the day after a day ya labụ otete. Onye na wee ọkachi wee kwadoro ya. Ga-ebịa nga kpọrọ onye Igbo kpa ekwuo gị ori gị ọrụ laba ọ dị ite. Ebere ịgwa m sị nwere ihe m chetere gị. Ọ bụkwanị ma ọ bụrụ fọt m. Ọ bụrụ fọt m nwa. Ọmụ ka o riri. Ọmụ ka ọ bịara na nke ya bịa. Damn you, ọ na nke m ka ele ihe mere mba ịda polisi emebeghị ihe ebere ịgwa m sọ ọwụ fọtọ. Ọ na nke m ka ọ bịara bịa rie m ọrụ. Bịara ịgwa m sọ ọwụ fọtọ. Kapara 2x2 n'Otele agagharị ga gab after nyechara gị fonu after nyechara gị fonu yiri ihu fonu POS. Ye bịa nga agwa m sọ ọwụ fọtọ. Aha gị. Ogechi Okeke. Ogechi Okeke. Iwe onye ebe? Onye Anambra State. Ogechi Okeke Anambra. Nwaanyị Otele 2x2. Chief nwụrụ n'aka ya. Madam, listen, if you are here to play with me, madam, maybe to here, and I don't want that to play. If you are not serious, you go out from this my live stream. Okay, my whole man got a hapwa. I did my way. It's down on a gym house. No. Let's say the chief na like iri grow career. I won't even call Nazo. Azuna Kama. About corner like he were before you. Chief 2x2 no Otele Azo Otele 2x2. Nigga na naga had endo. Tige for none of it. I told me him as a guy who went Akanishi. Focus on ga, madam. Focus on ga. Nigga na naga had endo. Nemo dindo manana ma ugo. Gini burun naga. Ọrịa. Ọrịa gịnị? Ọ kakwara nka wee nwụ. Ọrịa nka. Ọrịa ndị agha. Ancestors na family. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị nọ. Gịnị ka ị na-arụ? Mama put. Ewu nwaanyị mama put. Ha? Yes. Nwaanyị mama put. Ebe na Anambra ka isi ishi? Abụ m onye Anambra State, onye Nnewi South. Nnewi. Aha na-eji 2x2 akụgbu nwoke. You are welcome. Yes. You are welcome.
Ị gara ụlọ akwụkwọ mahadum madam? Aga m. Iji agwụ ụra? Adị m agwụ ụra. Enwere onye ashịma nọ na famili unu? Mba o. Arọbala gị mbụ? Mba. Ị lụọla ọgụ n'ime ahịa mbụ? Mba o. Gị na nwoke gị o megidela ihe ya adọghị aka n'amụ? Gị dọ ya aka n'amụ? Olee ihe dị mmadụ mere gị iji dọ ya aka n'amụ? O wepụ amụ m dọ ya aka tinyekwa ya amụ. Ọ chọrọ iwepụ amụ m dọ ya aka tinyekwa ya amụ ya. Oke, gị na nwoke megidere ihe ọ chọrọ iwefu amụ, gị jide ya amụ dọghachi amụ. Ihe ị na-arụ? Ọ bụrụ naanị mama put ka ị na-ere na? Mama put ka m na-ere. Ọ bụrụ naanị ya, nwoke so mejuole ya ewefu amụ, gị were amụ ya jide ya ka dọghachi dị amụ. Ọkwa onye mụ na ya na-adị na mma, onye mụ na ya na-adị na mma bifo. Egbe na-ada ụda amụ. Ị mụọla nwa mbụ? Amụbeghị m nwa. Ụmụ nwoke ole tarala gị after chief? Ọ ịbụọ. After chief mmadụ abụọ ya wa atọ. Aha ha? Emeka. Emmanuel. N'onye na n'onye madamu? Emmanuel, azagonu m, asị m Chukwuemeka na Emmanuel. Chief onwe ya aha? Okay, chief anwụgo n'iji onime afa chief. Gị gburu na ya ijụkwa m sị chief anwụgo iji Otele 2x2 nọ n'Otele gboo ebira nsị m jụga afa chief. Aha ya gịnị? Clement. Nnaemeka na Emmanuel ha ka dị ndụ? Ha dị ndụ. Ị ji ata gị n'ụlọ gị ka ọ n'ụlọ ha? Mba o. Ya atakwa m n'ụlọ m. N'ụlọ gị? Mba. N'ụlọ nke ha. Atawa gị ji anya ahụ? O nwere ka ọ ga-esi anyị esi ọda. Ị meela nwaanyị na nwaanyị mbụ? Ị ga-enyela ụdị mkpu ị na-eti? Ị saw gịnị? I'm coming. Baby. Obim. Genotype or gonna? AS. Blood group or? All positive. Is that for 82. 32 years. Madam, we say they're gonna 32. Get one year on 45 years. Kebranga, we can say 32 chile kabagoko. Bishop, you have how should put the remo? I won't be over. If you put the metal and the kaita, I believe that. Genotype or AS. Blood group again. O positive. Phone number again. Phone number again. 080 081
377 3777 8702. Kebishina no erai. Lagos State. Buhari adon bage. 08 3777 8702.